So I am trying so hard. I'm not sure I'm basically here. Many people now sometimes come man and my quarter no phone. One phone na video mbakpọrọ nwanne anyị nwoke bụ Nnamdi Kanu wee sị unu aṅụ na nkwụ na nkwụ na-abịa, right? That's how we say it. Aṅụ na ngwọ na nkwụ na-abịa. We should calm down. One day America ga-abịa. And ha bịa n'ihe ọbụla ha na-achọ ime ga-adịrị anyị nwa mma, anyị nwa bụ ndị Igbo n'oge benefit anyị. Gwagwa m after ka m gwasị unu a lot of noise everywhere. Onwere ife America ga-eme wute out there America nka ndị na-eme mkpọtụ na-esi mkpọtụ gịnị mere 25th and 26th of unu fe ha mere unu afụda na America ejere Borno ma Plateau ma Kaduna ma anyway n'ebe ha je Sokoto Caliphate ọkwa ebe anwa ka akpụsa Nnamdi Kanu. The same Sokoto Caliphate bụkwa ebe esi wee jide na ndị Igbo na-anọ. Ihe ọbụla merụ ndị Igbo na Nigeria etu isi wee feji wee propaganda wee marginalize ya ndị Igbo, destroy ya Igbo people's reputation and image na Nigeria. The main people ndị ọcha Britain ji wee memina ana Igbo bụ that same caliphate ahụ ifo n'ebe ahụ. Not even ofe mmanụ, not even your president. Ihe niile mmegolu ndị Igbo since the war ebe a ka esi control ya. And we notice is there now that from this bomb in America that n'ebe anwa ka ihe niile si adị coordinated. Ọ bụrụ ọzọ mụnwa na-ekwu na na-afụgo n'anya unu America banye there because iji igbu agwọ eke n'enu ndị mmadụ na village n'enu ọkụkọ n'enu everything iche igbe ọ bụrụ n'etiti aka ị na-eji iwe egbu mma ọ n'isi ya America je n'isi mmiri aha find it out from their intelligence and surveillance program wee bụrụ nọ n'ebe Sokoto Caliphate. Ka m gwazie unu the significance ihe ọ pụtara bụ that na chi ejigo n'isi ndị a chi wee fọọ n'isi anyị. Ihe niile ifụla a na-eme enwe only two parties nọ n'agha, ndị Igbo na ndị Caliphate. Ofe mmanụ nọ n'etiti Chineke na Jos were ya na-achọ ka ememina ndị nke ọzọ ka anyị wee were ụmụ anyị. Ama m na ihe anyị na-ekwu na a lot of people ama nkweta that na ọmụnwa na-ekwu ụdị okwu dị otu a, mana ama agwa gị because anọ m n'isi mmiri. I'm your brother. Ihe aha anyị ncha na-ebe akpụ ya since na-eti mkpu ya since onye isi ala Nigeria ma ihe na-achị ime ele ha anya nyanwa nwee ike ịbụ the last person ga-achị obodo a na-akpọ Nigeria as one united country gị nwanne unu ntị nyanwa malụgo. So ihe ọ na-eme na ala ọ dị just kpokọrọ ego n'ọbụla ọ nweta wee na-edozi befa because ọ mmadụ na ife na-achị ime na-emesi by the time nyanwa na-turn back maybe even before the so-called election of 2027 ihe niile na-akwado ime na o mechago. By the time ihe niile ga-emechago Nigeria abụrụzikwa ofu na onye ọbụla edebegokwala onwe ya. And by that time ifo that na befa na odosikarị befa ifo ka o si na-edozi everywhere na Lagos na pọmpụ ego n'itinye gasị na Yoruba land mana ndị be anyị enwere idea ife na-achị ime. Unu afụrụ ife mee with Benjamin Netanyahu. The same day Benjamin Netanyahu said that na Igbo Christians na Nigeria ga-akwụsị, that was the same day America bombed. Lotakwa na eme video, my last video post na YouTube before that time. Agwa m unu si that Israel dị interested in ihe na-eme and that once big operation bido America man not direct. America use Israel wee mee ha actually ime makwa that na ihe America na Israel na plan over long term, not something that is short term. And if they are planning long term, a man just jack Igbo terrorists now, a ga-anọ on ground no sie ike na ana make sure that n'ihe ahụ ndị terrorists ji wee na-etu ọnụ which is oil nọ na
ebe n'azụ ụlọ m na gị that na that oil na ha enweghị access to it forever. Ka ihe ghọta from here now. So onye isi ala unu nwa idea ihe na-achọ ime ozugbo abọmbụcha Sokoto Caliphate, the next thing men will Israel to recognize their Somaliland. Somaliland is a clear picture of what Biafra land had always wanted to be. Any Haga go through, Biafra has gone through it. Mana from that caliphate, they will dismember Biafra, scatter Kahenine, and we do the agitation. Now, come was you make a bezioku? Nanya nihe ndi Somaliland me. Somaliland enwe one bottle. Somaliland they broke for anybody. Somaliland they make anything. They didn't protest. And when he heard Bottom, the Somaliland they were blueprint in the Catalonia and Spain. Where they are way befa. Now no. Bulu Industries, Bulu Development began to practice true democracy. Create very viable institutional organizations na their place. Institutions that are very, very modern and workable. They build themselves from the inside out. The whole world will be to notice there. A country like this in a place like Somalia that is ungovernable, they are not when in which democratic transitions now practice did not very viable. The world will notice here that Nandi Somalia actually never their freedom, even though they themselves are very unruly and ungovernable. Immediately now, America will mad that now. If we don't recognize these people, they may overwhelm. And when they overwhelm them, they will use their resources and their logistics that may attack Israel. So immediately, Israel now recognizes Somaliland. And America will recognize very soon. Save this video, you will see it. Many other countries will recognize. So as far as Israel has done that, Somaliland is now a full-blown republic breakaway on its own. There's nothing anybody can do again. And guess what? Go and look for the analysis I posted on my X. Here in the Nigeria, you will react to that recognition. When you can see the panic in the press release. How does Nigeria? Why should Nigeria be bothered that Israel recognizes Somaliland? Obuna Nigeria, Manansubuna at their doorstep. Because Nigeria Amalugo that the story of Somaliland is almost exactly the same story of Biafra land. And how Malugona that the moment Israel did we recognize it, but now the recognition I'm who say bound. Because I'm going Israel recognize Biafra land, where you call Biafra, that Nandini Nenachi is the Maize. It is the caliphate will conquer Africa, that their journey ends here and now. Unawete the idea here na chime. I can't join us in the Igbo. Away from what na social media. Away from noise niile anyị na-eme mmadụ na-pay attention to it. If it's your bottle in there. Thing that's most your soft from around too much gone. Unu ewesana unu iwe, unu enwena acrimony and animosity towards one another. Any ọbụla ma na anyị chọọ ka anyị nweta ihe ahụ anyị na-achọ because any go manya for that na almost every Igbo person alive. Imepe obi fa ị ga-afụ na all of them 99.9% chọrọ ka this nwere onwe bịa mana ọ bụrụ etu anyị si achụ ya ka anyị ga-esi wee chụta nwụọ ya agwago m na eji m the blueprint by the special grace of God. Anụgo m na meetings ebe a kpara ihe dị omimi gbasara nweta onwe anyị mana I will never speak about it openly. Onye agwa na anyị ga-ejelute ebe anyị nọ na anọ ya ekweta betu na afụgo ebe m mere mkpọtụ maka Biafra mana ọkwa unu fụ ihe megonu ihe anyị nwetago so far in the last 20 years wouldn't have got Lugon ka anyị kpokọta onwe anyị tụkọ isi ọnụ kpọta that's our young ones onye ọbụla tinye isi na Igbo ka anyị ka n'Igbo chi oge anyị elugo chi for God finally.